Una salachi gerenu na kwụkwa akụkọ nke tata bụ Monde ahịa eke abalị 6 nke ọnwa 4 afọ 2026. Ụjọ anaghị atụ m, onweghị onye ga-amajanwu m, ka Shehu nke Channels Television gwara Nwike bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ndị obu egbe agbakpụla obodo Mbalọ na kansụl Gwe East nke steeti Benue gbuo mmadụ 17. Ndị oyi ndụ egwu awakpụla ndị ụka Kraịst na Kaduna gbuo mmadụ 7 merụ ọtụtụ ahụ ụnyaahụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Blessing CEO Diabu IVD ebutuole akara social media ha dịka aka na-acha Blessing CEO ọkụ n'okwu o kwuru na o nwere ọrịa nribashi ara kansa breast cancer. Ọ na-emezi m obi abụọ ịbụ onye ndọrọndọrọ ọchịchị ka Davido kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị a na-ama amụma ịkụnye ọkụ otu pati African Democratic Congress ka Kenneth Okonkwo bụrụ n'ebubo. ADC ezipụla ndị nnọchiteanya ya na mba ofesi ime ka mba ụwa mara kpọmkwem ihe Tinubu na APC na-eme na Nigeria dịka o si metụta ọchịchị onye kwuo uche ya bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị iyi ndụ egwu jide na ụfọdụ ndị gọvanọ mgbagugwu Nigeria ka Shobowale kwuru. Ihe nchọpụta maka udo emere maka Plateau ka a tụfuru n'akụkụ dịka igbu mmadụ gakwara n'ihu na steeti ahụ. Ọ dị mma ka anyị gagodi kpọmkwem na okwu Nwike kwuru. I think this threat, I think here the first threat a na-enye Shehu. I think this is the first threat a na-enye Shehu, as in coming from political class. Shehu bịa jụọ anyị ajụjụ bụ ndị nọ n'Imo, especially mụnwa bụ nọ nso nkwa. Shehu should come to Imo. And when these things begin to happen, I'm not church. When I saw Shehu this morning explaining and re-explaining and trying to, I was laughing. Because he had an old thing to me. The threat as a radio presenter. Their main target worker nonso kwa hapozi ine ekwu na radio. Main target APC government in Imo. Right from mgbe m nọ n'Ozisa. Onweghị otu ndị a na-eshi hụ chụọ m. Onweghị otu APC government Hope Uzodimma na-eshi hụ chụọ m n'ihe gbasara ikwu okwu na radio. Onweghị odere akshara na-akọ hụrụ Archbishop Obinna. Onweghị odere propaganda ha na-ebughị ka a chụọ m n'ọrụ n'Ozisa. Onweghị odere rubbish ha na-ede hụ. Njewuru onye PDP. Olee otu onye PDP ga-eshi na-arụ n'Ozisa. Olee otu onye PDP ga-eshi na-arụ na redio. Allegation ka nkụ mechaa ha gatu Archbishop Obinna. Ya chụọ m n'Ozisa. Archbishop na ọwụghị awụ my direct boss. Na enwere m direct boss. That they should go to my direct boss. They came to Fadare. Through Commissioner for Information. Ekweshi m ịnọ na radio. Ekweshi m ịbụ onye radio presenter. Ahụ m politician. Ahụ m PDP member. Shi chụọ m Fadara asị ha, ọ bụrụ na o nwere ihe nọ nso kwa kwuru na-adịghị mma, kpọgani ya court na sue him, take him to court. Ya na-achụrụ ya. Onye wuruzia politician ọ ma arụ ọrụ bekee, ma ọ otu amụrụga ọrụ private now. Agụghị m arụ ọrụ private because arụga m ọrụ bekee. Onwe ihe ndị a na-emefe hụ m n'Ozisa. At the end of the day, gburugburu gbara mụnwa ji aka m resign mgbe m zọga election 2023. I'm telling you. Because that time the commissioner bịa Melumba bịara mgbe ahụ bịa ịgwa m ihe m ga-ekwu, bịa ịgwa m how to do my interview, and I put it to him that he doesn't have that right. Ara agba ahụ. Ara agba ahụ. O nwere ka money anọ na court now. Amami na aghọta. So, Shehu, my brother, this is just the beginning. I don't know, maybe this is the first or the second. I don't know. Maybe you've been getting such threats. But this is just the beginning, Bịa jụọ ndị dị ka ya ajụjụ.
bịa jụọ ndị dịka anyị ajụjụ. Ndị dịka nọ nso nkwawo gị bupụ anyị na this radio anyị agakwa na the other one. Gị bupụ anyị ebe anyị agakwa ebe. Na-aghọta ebe m na-eje. Ọ bụrụ na anyị amaghị ọrụ anyị agaghị na-arụ ọrụ na redio. Oh yes, ọ bụrụ na anyị amaghị ọrụ a anyị agaghị arụ ọrụ na redio. Ihe m na-agwa gị bụ eziokwu. So share my brother, that is their characteristics. Wike is an APC member, so don't be surprised. That is how they do. That is how they do. They have this murderous instinct. How when this murderous instinct in the APC, you know, once you come to against their party, get ha mikashiwanya, bakashiweze, ha me meeting, he regine me meeting, ha ga government house, so ga eje me meeting. Ndara. Ndi beri bene nwa ha ko ọrụ ha nwere na enwe common shop, just small shop ebe a na-ere osu. Ọrụ ha politics. Ndị hụrụ ihu. And you think you will come back 2027. Biano na ilenu. Come back, let's see now. Ọ dị madika ka ahụ na-ewu. Ọ dịkwa egwu. Easter Sunday nya. Kaduna, Katsina, Benue. Ndị bandit, Boko Haram, ISWAP, ICC, lere ndị mmadụ, especially in the church. On Easter Sunday. I said it last week. Christians, you should defend yourselves. Khan said, defend yourselves. Oge eruole mgbe onye ọbụla ga-agawa ụka na mgbagugwu Nigeria, ya eburu mma buru egbe. Oge eruole mgbe onye ọbụla nọ na mgbagugwu Nigeria wee Christian ga-agawa chọọchị, gị chọọ kamed tie na akpa. At least ọwụ sọsọ gị ga-ada. Before da mmadụ abụọ adago n'ala. Na-aghọta ebe m na-eje. Before da ikpọrọ isi mmadụ abụọ na-ana, ma ikpọrọ isi mmadụ ịtọ na-ana. Is something. Ihe m agwago bụ eziokwu. Kama ọ ya ụsọ isi gị ga-ada. Before na adaru ana. Isi mmadụ ete esogo ga ana mmụọ. It's better. I'm telling you the truth. It has reached to that extent in Nigeria, where the government cannot protect. Just last week ka onye agara na airport jema address ndị egburu ndị ha. Just last week. Kanka mechakwara. On Sunday of the same week, egbuo almost 17 people. Almost 17 people. This man hapụrụ governance na-eme politics. All the problem anyị hụga na. Ọ hapụrụ governance, ọchịchị ọ ga na-achị, o mewere politics 2027. Politics 20 o bidoro kamgbe 2023. Kamgbe this man bidoro chụwa 2027. 2023 ka o bidoro kwadobe 2027. Ya chielo chita ọzọ. N'ọkwa ọrụ mpagi, na mpagi nwe the seat of Asorok. Ademma dịka ka ahụ na-ewu, Kenneth Okonkwo nwanne anyị nwoke ekwuole na ama amụma ibute ọgbaghara. Yes, of course, but it will not work. It will not work. Ọ ga-work. There is no way. Sọsọ Tinubu ga-eji awụso candidate. Adememe. Omedi na ndụ bịa afọ ime na ọnwụ. Omedi na mmụọ bịa afọ ime na mmadụ. So, Odeme. Inec akwụsịla nyochagharị mpekele ntuli aka elu voter revalidation ọ chọburu ime bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ego ọchịchị etiti ga-ebi na 2026 eruola tarị naira 11 trillion naira ka wee gaa gụba ebio. Ego Tinubu gụba ebi na 2026 11 trillion. 11 trillion. 2027 Atiku egola otu ụlọ ọrụ na mba America, Washington DC, bụ ndị na-asa aha n'ụdị lobbying ka ha saa aha ya nke ọma na America dịka ọ kwụrụ otu ụlọ ọrụ ahụ nde $1.2 million ka saa aha ya na America. This man almost the same thing with ndị anyị na ha nọ nga anyị na ha mega ha n'obodo. Ka ihe na-akwụrụ ụgwọ $1.2 million ka asa aha gị na America. Ka ihe iji America eme? Why do you mwakpo awakporo ndị ụka n'ụbọchị Easter Sunday na Benue, Kaduna, Katsina, mmadụ 16 nwụrụ ka ihe nchọpụta mere na-egosi bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. Na n'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ndị otu obedient ga-agbachi ụlọ ọrụ INEC. Ndị uwe ojii eliela ozu ndị uwe ojii mmadụ 4
iswapụ gburu na Borno bụ akụkọ ọzọ bara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ Dusudehie ka anyị hụrụ akụkọ sịrị nwunye Jega anwụọla dịka ndị gọvanọ mgbago ugwu na onye isi ala kasiri ya obi. Nwa onye ndu ndị obu egbe banditi ọtụtụ ndị ọzọ ka egburu na Zamfara dịka ndị obu egbe banditi na ndị ọrụ nchekwa kwakọrịtara ngụ bụ akụkọ ọzọ bara n'akwụkwọ akụkọ Dusudehie. N'otu akwụkwọ akụkọ Dusudehie ka anyị hụrụ akụkọ sịrị ihe karịrị mmadụ 500,000 500,000 people abatagwala ADC kamgbe Inec kachapụrụ aha David Mark na Arịgbeshola. Ebe a ka anyị na-apịkọta ya kpamkpam bụ ihe omume anyị n'akwụkwọ akụkọ bụ nke bịara gị kpọmkwem na Chinonso Ube na Nsokwa Chebere m na Nsokwa Chiwo na TikTok na Confusion Nsokwa TV na YouTube. Kachi m na-efe gaa n'ihu gojibola m nnukwu ụbọchị taa gajibola anyị niile siriri were